Now I want call my name so that you know where it is coming from. Yes. Idiot Achibu call ya. Idiot Achibu call ya. Oche na oge ji COVID-19 wee gide m. Bịa kpuchi imi. Lee ihe m chọrọ ịgwa gị hụ ha na-abịaga m n'ụlọ unu ugbu a ịghọtara abịala m na shọpụ gị ebe ị na-akwa isi bikos achọpụtara m n'ọgụ ma sọplaịrị ndị a maskị ha eji na-ekpuchi imi ha ịghọta ekpuchekwala m imi m bute ihe na m ebutere gịnị ihe m ga-ebute ma mkpụrụ maskị n'imi ọgonoria ka syphilis ihe mmadụ ga-ebute ọwụhụ COVID-19 ọyịma ihe mega n'ụwa na ma ị ga-aga kwụwa maskị ọyịma ịma na ya ịkwaga n'ọwụ net ihe m chọrọ ime ka ị mara ahụ mba onye agbafego na akwụkwọ ha nwanne gị nwoke lema agba gị something na m gara gị ije ma m chọọ Chineke nna ewu ihe ke na ọ ka m gara aga takwana ihe m gatara ugbu a na ihe m na-abịa na mbịa n'ụlọ gị na ịma na enwe ote kwesịrị isi na-akwa ihe a na-eji ekpuchi imi enwere ihe ndị kwesịrị itinye n'ime ya ịghọtara ọwụ jọsi ịbịa nọ gị were waterproof ma gị tụta akwa na dustbin gị were kwa ya na ha si ndị mmadụ were ekpuchiwe n'imi ịghọta ekpurule m na akpụta otu na aka anyị mba ihe m chege na aka ndị isolation bụ eburu m ịghọta akpọla m ha ama m na ebe ahụ ụwa dị mma ebe ahụ ịghọta na ngarị ebe ahụ na-aga na-enye m nri free nwụkwa na gị na-eme ịma na ngarịkwana nga ahụ ugbu a na ịma na ọrụ ka ndị aja nyeri gị bọta ọrịa ahụ nọkwuo kpuchi imi lee ka m gwa gị something ihe ọma ị ga-emere onwe gị na-awụ nke ịkwakwara n'akwa na mbe erewe mask ahụbeghị m ihe bara uru m ga-arụ n'ụwa na ya rụrụ ebe erewe mụa na-ga-erere gị mask ọkwa onye ka ị kwara akwa adịghị mma n'ahụ m ga-aga ekpuru ya yes agara m pati but ekpuru m oke na ọkpụhụ mask gị mere eme ya mba lema agwa gị agara m ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ ewere mask ahụ kpekasịa ya sị enwekwa ihe nọ n'ime ya ịghọta ama ma ihe ijikwa ya ha ọra gị ndị na-abọ gị tụfuru atụfu gị were atụkọta were oriri ti ya ngasị ndị mmadụ kpuru n'ime garịwa echere na ihe ọka mana m gara vileji aga fụrụ mmanwụ wụcha mask mmara na covid homsef ya eze mmanwụ bikos mkpata gị aka akpata ọnwụ gị jos chara aka ghọrọ m ke ka mbụ ịghọta ka ego na mbido ihe m na gị ga-eme na this 2020 hapụga. Do you desire financial freedom? If I show you an opportunity with a minimum capital investment of $200 to make $1,500 weekly and $75,000 yearly, will you do it? If your answer is yes, then join Norland.